enwena mgbe m kwuru ya na ọ na-abụ onye Igbo nweta ihe nrite maybe nweta award ọ bụrụ na sports enweta medal ife ya anụ bụ akpọ ya a Nigerian anyị akpọzikwa ya afọ Igbo ya mana ọ bụrụ na ori ka onye ha zuru enu Okeke nu Okafọ nu Emeka nu Nwankwọ Mr. Joe Igbokwe n'ife niile o ji ọnụ wee kwu na ife niile o mere mgbe ọ nọ na ọchịchị ndị Lagos ọkwanye nwa meghere ọnụ wee sị na ebe ọ bụ na ndị ntorobịa ndị Igbo ababụghọ na amị obodo a na aya emechata ikikere eze kedu ebe ụmụ unu nọ unu nwa ndị politishan ganye ha na amị ka ha jee Sambisa Forest ganye ha na amị ka ha so wee fight ya ndị killer header ndị terrorist ya na-arị everywhere nnọkọta na anaghọrị onwe unu ụmụnne m achọrọ m iji ihe onyonyo a welụ jụgodo ụfọdụ ndị be anyị ajụjụ ọkwa unu fụrụ onye amị agbagburu na Abuja gbaa nwunye ya egbe na ndị ọzọ emerụsịrị ahụ na be ya ọkwa capital city ka nke a mee ndị m chọrọ ịjụ ajụjụ ọkwa unu fụkwuru ndị uwe ojii mmadụ ịnọ emecha gosi ya azụ ha na emeziri ha arrest nke si one man na ọ bụrụ na ọ bụ onye Igbo na ya editen ya onwere ife dị manụ mee ọ sị ya na ọ bụrụ na ọ bụ onye Igbo na ya editen ya ndị m chọrọ ịjụ ajụjụ a unu na-ene anya ebe unu ya afụ ndị amị niile egbugoro mbụ ndị agha obodo ndị Boko Haram ndị agha nnupụ isi ndị ọnụ ọgbaraga ndị Boko bụ ha nwagburu ndị amị niile a ine anya ya afụ ndị Igbo mmadụ one nọ na ya mana ahụrụ m ebe nwanne anyị nwoke ka nka gbogoro ya nwanne anyị nwoke na-ada atụfu mmadụ atụfu belụsọ na onye aji aka atụfuo onwe ya nwanne anyị nwoke bụ Mr. Joe Igbokwe n'ife niile o ji ọnụ wee kwu na ife niile o merụ mgbe ọ nọ na ọchịchị ndị Lagos ọkwanye nwa meghere ọnụ wee sị na ebe ọ bụ na ndị ntorobịa ndị Igbo ababụghọ na amị obodo a na aya emechata ikikere eze na aya ahụ ihe mere onwe anyị with ụdị sabotaji a dị na security architecture ka onye Igbo ṅụrụ mmiri ara hie asa aka abụọ n'anya wee na-agwa ndị be anyị ha banye agha obodo a so ọ bụrụzie na e nwere ndị Igbo anọghọ n'agha obodo a gị na-eme kedu ihe dị iche na-eme kịta ụfọdụ ndị be anyị na ebe ahụ unu agba ihe ndị be anyị na-agabiga anụ m ajụ ka ha rabụ ndị niile bụ ndị na-anọchite anya Igbo ndị debere na-anọchite anya Igbo unu mana ọ bụrụ ndị be anyị ji aka ha tinye unu n'ọba ya appointment some of you then ndị si na ha win ọchịchị majority of you smuggle their way in mana ama m na ife ọnwụ na aghụghọ dị ada eweta ngọzi that's why ada enwe good name even after regime unu or just very few among you bụ ndị banyere dịka ọchịchọ ndị mmadụ si wee dị oh yes unu na-achọ ka ndị ntorobịa anyị ka eji gbusie ha n'agha ka egbutọpụ ndị fọrọ afọ eji go Operation Python dance Operation Snake Operation nke a operation dị iche iche wee bịa nasị ụmụ be anyị n'iyi ma ndị ṅụrụ mmiri ide ma ndị ekedo n'ime ọhịa ha gba igburu na ndụ ife emegoro ndị be anyị adịrị ọkụkọ nya ka onye debara ahụ na onye Igbo ịma na ịbụ okenye abụrụ number of years age is just a number mana ọ dị attached to wisdom oge ahụ onye ahụ bụrụ an elder mma akpọghị an elder maka na ịdị 70 ịdị 60 years ịdị ahọ 60 ahọ 70 ahọ 80 ọ bụghị ka mmeji kpọọ ga na elder oh yes enweghị ịkpọghị old man mana ịkpọghị an elder enweda recognition ịma nọ age plus wisdom that will make you an elder ewepụ ya enwe ọtụtụ dịcha old mana ha ncha niile bụ ndị amara ife oh yes so ne ya na-ekwu ị na-afụ ndị agha egbugoro ndị amị egburu egbu enwere ofu onye na-achị efi egbu mmadụ all these killer headers enwere ofu onye eji na nga ruo taa enwere ofu onye ekpere ikpe ruo taa kịta onye nke egburu taa anụ m na ude bara n'afa ya mana ife ekwuru bụ unidentified unnamed soldier otu aka si wee nye na headline newspaper unnamed soldier ka unknown gunmen gburu onye afro oyibo enwena mgbe m kwuru ya na ọ na-abụ onye Igbo nweta ihe nrite maybe nweta award ọ bụrụ na sports enweta medal ife ya anụ bụ akpọ ya a Nigerian female footballer anyị akpọzikwa ya afọ Igbo ya mana ọ bụrụ na ori ka onye ha zuru enu Okeke nu Okafọ nu Emeka nu Nwankwọ ọkwa ifuru obodo a the kind of hypocrisy dị n'obodo a the type of mediocrity dị n'obodo a injustice at all level ị na-afụ mmegide ndị ji akwa uwe ojii nọ n'ire na-afụ bitterness in their hearts
ị kwere maka na ị nọ n'ọchịchị ịkpọ onwe gị onye Igbo ịfụ eziokwu ikpudo yiri n'ala ị chọọ ka egbutọpụ ụmụnne gị fọrọ afọ ewe ahụ na ụmụ gị n'obodo oyibo. Achọrọ m ịjụ nna anyị ukwu ji Igbo kwe ya na ndị ọdị ka ọ dị ya, kedu ebe diọkpara gị nọ? Achọrọ m ka ị gosi anyị ebe ọ nọ n'amị obodo a. Kedu ebe ụmụ gị ndị nwoke nọ? Kedu ebe ndị nwaanyị nọ? Kwa ịfọsọ ụmụ nwaanyị Israel ka ha jụ n'agha, fụ ndị Amerịka ka ha jụ n'agha. Kedu ebe ụmụ unu nọ? Unu nwa ndị politicians ghanye ha n'amị ka ha jee Sambisa forest, ghanye ha n'amị ka ha so wee fight ya ndị killer headers, ndị terrorists a na-arị everywhere. Nnọkọta na na-aghọrị onwe unu ichezọ na ịnweta immunity for the meantime ị ka ya arịtụ ịgbagodo ọsọ gbapụ Nigeria, ị ka ya eso na ndị agha asị ha go back home. You'll be frustrated. Ka unu ha bụ ndị niile na-eme ndị be anyị ife a. Ka m ghara ekwubi n'okwu karịa ona m kwuru, ewepụ ya amamife maka ekwu ma na okwu pụrụ n'ọnụ dịka spirit. Okwu bụ mmụọ. Okenye ọna na-abụ na-ekwu okwu ọ na-abụ ọnụ mmiri n'ala tupu ọnụ mmiri ọ bụpụrụ akọ ife o kwuru emezuo. Ife ndị wee na-enye nkụzi a ka ife ndị a na-agasị bụ ka iwe ike na-afụ afa niile gara ebe a ka i wee jụọ onwe gị ajụjụ, ka o metụ gị n'obi. Ndị nwụrụ anwụ nwụrụ dị ọka mmadụ nwụrụ. Enwe ka esi ekwu Remembrance Day ka esi wee nụọ agha Nigeria na Biafra. So many of you a na-agba unu kịtịkịtị ka onye agbara ọgwụ, onye ji mmiri ede wee ghụọ ahụ. Ọ na ọ bụrụ ndị mmadụ ka e gburu. Emefe 3.something million. The whole world nwere recognition ife a na-ekwu. Ọ dị na history, ọ dị na records. Abịa wepụ bite of Biafra from map, ewepụ emechie history. How long can you cover falsehood? Falsehood will never last, and the stolen crown is a miracle. Mmejedebe ebe a na onye metụ gị n'obi na ndị be anyị agburu ebe a, kedu ebe ọnọdụ nwunye ha nọ? Kee ka ndị nwunye ha si wee nọrọ? Anara ofu onye oru azụ, oru niile ka a na-ara azụ, o metụ imi, o metụ ọnụ, o metụkwu anya. Ọ bụrụ na anyị bụ ofu ka anyị were n'ofu obi na ndị ọ bụ anyị na ha na-emekọ nwanne karịa anyị nwa ka anyị jụọ onwe anyị ajụjụ. Zisa na ihe onyonyo aha m brother Paul Chigbo, ka emesịa nụ.